Ụtụtụ afọ ọma ụmụ ibe. Good morning on this Afọ market day. May the joy of Afọ bring you blessings, productivity and creativity. For bụ nneọma ndị a nne bụ nne. A sị na nwata bulu agwụ obulu ilo, mana ilo dị n'agwụ adịghị egbu nwata. When a child embraces his talent, passion, listens to his spirit, to his innermost self, he has a mind of his own. When he follows his mind, he has enemies. He will make enemies because some people would not align with his thought process. But guess what? The enmity that comes from you listening to yourself cannot kill you. It only shows that you have what it takes to attract enmity. I am not saying enmity is good. I am only telling you to listen to yourself. Get away. Like I say, nwata bulu agwụ obulu ilo, mana ilo dị n'agwụ adịghị egbu nwata. Get away. Ife niile ị chọrọ n'ụwa dị n'ime. Nkego gị na oyiyi akwụkwọ nsọ si, Bible sị gị na ye are gods. Okego gị na oyiyi ịbịaba chọọ ka agọzie gị, ga-enwe ife ị na-eweta na agọzi. Ife niile ịchọ n'ime gee onwe gị ntị, rapụzie ilosie n'azụ, igere onwe gị ntị ka ị na-eme ife kwesịrị ị na-eme, ife dị mma mmegide na mmadụ emegide na ya. Sọrọkwa gị na mmadụ anyị megide gị na-enyekwa n'ohere mmegide ahụ, ifunye ya mmegide na-eme ife mmadụ mma na-akala ọgwụ rapụ ya ọdịnala fa na-ekwu na ife mmụọ rapụrụ mmụọ ka fa mụbara obodo. Ka a sikwu na mbụ, nwata bulu agwụ obulu ilo dị n'agwụ adịghị egburu ọnwa. Ka afọ taa amaala anyị mma, taa bụ afọ ọ ya amaala anyị mma, ka ọ maka meela anyị ndị ala ha nọnyela anyị ya gasị emesịa.